Bịanụ, anyị na-ekpele unu ekpele, unu ga-ejete ihe dị mma. Ya bụ, onye ọbụla na-achọ di na nwaanyị, bido. Ihe ị ga-ede bụ arọ one ị dị. Ide arọ one ị dị, ide ebe ị nọ, ide ihe ị na-achọ. Ọ bụrụ na o nwere ihe ị na-achọ, just kpebe ekpele, na-ekene na-ekene Chukwu, na-ayọ ya maka ụmụ gị. Unu mara onye ga ụdị ihe a na-adị mma. Ndị na-achọ di na nwaanyị, kpọọ fa, si fafa bịa ebe a. Unu bido debe edemede. Onye ọbụla dere ihe dị mma, jee na comment, ị ga-afụ ndị niile na-achọ di na nwunye. Onye edere, ị maa na ọ da achọkwa. Unu abịakwana n'inbox m chọọlụ unu, maka unu bịa n'inbox m chọọlụ unu, unu ga-akwụ ụgwọ tupu eme unu nke individual matchmaker ma ọ bụ promote unu separate. Kịta bụ great opportunity. Ọ bụ ihe Chukwu kwuru n'Akwụkwọ Nsọ ka anyị na-eme. Ọ sị anyị jee n'ụwa, mụọ ụmụ, baa ụba. Ya bụ, Chukwu makwa ezigbo ihe, onye ata na Chukwu ụta. Ya bụ, bidonu debe edemede ke ndị niile na-achọ di na nwaanyị, ma nwoke ma nwaanyị, bịa n'ebe a. Mma na ịmasị o nwere ike, ụmụ nwoke anyị sikwa emezi nke ikpeazụ a, fasi na ụmụ nwaanyị ga na-ete n'omenala anyị. Ọ bụ nwaanyị na-achọ di, mana ihe bịa dịgharịa, asịzịa ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke chọba di. Ọ bụ si kwube ekwu na ụmụ nwoke kwesịrị ịchọ di, ịchọ nwaanyị, mana ka o si na-ede, ụmụ nwaanyị debe na edemede, debenụ, sịbanụ onye bụ mkpịsị ngụ ma ọ na-ekwe m. Onye ọbụla bụ mkpịsị ngụ mmadụ ije n'ezo ka onye ahụ na-achọgharị gị, pụta ozugbo si, "Nee m, nwunye m, nee m." Biko, izo na onwe onye na-ebe akwa maka gị. Izo pụta si, "Nwunye m, nee m. Kedu ebe ọkpụkpụ ngịsị m nọ? Kedu ebe ọkpụkpụ ngịsị m nọ?" Onye unu na-ajụ ajụjụ na-ekwe m, onye bụ nwunye m, biko pụta ozugbo. Kedu onye bụ di m? Biko pụta ozugbo. Onye ọbụla dere ihe dị mma, clickie profile ya, chụpa di ya, baa na inbox ya, deelu ya ezigbo edemede. Unu were pikchọ dị mma na-eme profile unu, ebe unu kwụ ọtọ, gosi ka unu si dị, ka onye ahụ fụ ka ị dị, maka na anya na-eliche tupu ọnụ elibe. Ndị a na-akpọchikoche profile, kpọghee enyi ya. Ọ bụgodi na ya ị na-ezo ezo, onye ahụ bịa nye ezigbo profile gị, unu kpaa nkata. Ọzọkwa bụ, unu eje na ịmago ịrush na jebebe mmadụ. Unu meetie na comment section, baa inbox. Ịrush na jebebe mmadụ, ịrush na jebebe nwoke, ụmụ nwanyị, unu ka anyị na-agwakarịkwa, maka na unu dịka unu bụkwa weaker sex, maka na nwoke, ịma ntigbunwu nwoke ma ọ chaja ma ọ bụ ịmago o nwere ndị bụkwa ajọ mmadụ, ada amakwa ama, ma nwoke ma nwaanyị bụ ajọ mmadụ. So onye bịa sị gị hello n'inbox bụ na ọ like gị, unu jee na cool corner kpaa nkata mkpana abụ tupu ị gaba bie. And tupu ị gaba bie, ị ga-agwa mmadụ na-abụ ma atọ na-ekwu ebe ị na-aga, na address ebe ị na-aga. Ị ga-eme ka mmadụ mata. Ịnwa na anwa bunye tiche ike gaba gaba be nwoke ma ị gwara mmadụ, ị ga-achọ ofu onye ị trust, ma mmadụ na-abụ oyi gị, ma ọ nwanne gị, ọ even mama gị. Ịgwa ya, ị ga-agwa mmadụ abụọ na ebe ị na-aga, maka ụwa adịghịzi mma. Unu gaa na cool corner, ọ bụrụ na restaurant, ọ bụrụ n'ukwu osisi, ọ bụ na park, unu gaa jee kpakọrịta nkata. Unu gaa anya nga na abụ ịtọ ịnọ tupu unu gaba n'ụlọ. Unu agakwana na hotel. Hotel abụrụ ihe dị mma. Unu agakwana and unu na-aga, onye dine na ibie, onye dine na ibie. Unu gara akara ụka were anya na-ene. Ọ bụ look but don't touch. Anyị si ka anyị bido gabakwa ka ndị nne na nna anyị fasi ka m fụchata afụchata gị, erecommendie gị. Anyị achọghịzi ịdị na-epromote si yi boy jee jee chọọ di, nwaanyị jee chọọ di, nwoke jee chọọ nwaanyị. Mba, ọ recommendation. Okwu a kpọrọ unu bụkwa recommendation. Ọ bụ ka ndị nne na nna anyị fa si eme n'oge gboo, mana ọ bụzi nke new fashion ya kịta na unu ga-agbakọta wee mata onwe unu. Ihe anyị ji emeli bụ maka ọdịmma ndị Igbo fa gbasacha ebe niile, fa na-azị afụ onwe fa anụ. Ọ bụrụ na anyị anụrụ onwe anyị, agbụrụ anyị ga-ekpochapụ. Ebe ọbụla ị nọ, ị nọ na mba ofesi, ị ga-abịa ebe a rọlụ nwunye gị, rọlụ di gị. Unu emezina discrimination. Onye nọ, unu anụzina location, nụbanụ mmadụ, maka onwe ndị be anyị na-enwekwa mwute si na mgbe niile unu na-anụ location. Ọ bụrụ dịka unu na-anụ ma nwaanyị nọ location mmadụ, unu anụzina location mmadụ. Nụọnụ onye ahụ, unu jụọ ese onye mụrụ onye a, ịjụ onye onye bụ nna ya, ije jụọ ese. Ọ bụgodị na ị nọ na mba ofesi nya ebe tere aka, ifu onye ị like, ọ tụọ gị n'anya, izie mmadụ, ọ naruo ụlọ jee jụọlụ gị ese. Unu inwe ike mee ego, ike anata akwa ime ego, ime ego, inye ya ego, ogo ma akwa, ma traditional akwa, ma nke wedding. Ijebe marriage course ebe ị nọ, ị nọrọ obodo oyibo, ị na-eje marriage course, nyanwa na-eje n'ụlọ. Mgbe ị ga-anatazi, ozugbo ị ga-anata, ịgbaba akwụkwọ, gbaba nkwụ. Ọ bụ ka esi eme ihe anyị ji emeli bụ na ka Igbo ghara ifu, maka nke anyị na-efu. Anyị emerie, onye ọbụla anọrọ ebe ọ nọ n'onye mba ọzọ, onye ọbụla anọrọ ebe ọ nọ n'onye mba ọzọ. Anyị na-epromote Igbo. Ọ bụ matchmaker ka anyị na-eme. Ya bụ, ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ na Genesis 24. Ọ sị na nwoke ga-arapụ onye bi ndị befa, gakwulu nwunye fa, abụrụ otu. Ọ bụrụ ihe Chukwu kwuru, Chineke kwuru n'akwụkwọ nsọ. Ya bụ, Chukwu adịrọ nzuzu. Chineke ọ dị nzuzu? Mba. Ya bidonu debe n'edemede. Unu ejekwene rush gaa hotel ma ọ bụ be onye ahụ. Ana m fe ekwukwu ya maka mgbe unu ga-asị na ọkwa na Igbo anyị abịasịrị anyị gaba. Agwakwa m unu nke ahụ, unu rụchakwa ntị ime itinye mmadụ na comment section. Jụba ese, kedu bie, kedu onye bụ nna ya, ka onye bụ mama ya, kedu agbụrụ ya. Ịjụọ ese, inwe ike jee n'ogbe ya jụcha ese. Ịjụọ mmadụ na-abụ, ịtọ, ịnọ, maka inwe ike ịjụ ofu onye ọbụla, onye ili ọkwute, onye okwute, onye isi na ọbụrụ mmadụ, mana ọ n'aka onye ilo. O nwere onye enwere onye ilo n'ụwa? Mmadụ niile nwere onye ilo, mana inwezie mmeni onye ilo nya ọtụtụ ọtụtụ, ịmazi na ị ya ajụ onwe gị ajụjụ. Ị kwesịrị inwe ọtụtụ onye ilo, ị kwesịrị inwe at least onye ilo na-abụ ịtọ. So anyị na-ajụ ajụjụ, jụọ mmadụ na-abụ atọ tupu ị conclude, ị conclude na ya bụ bidonu debe edemede. Ndị be anyị, taa bụ free matchmaker. Ịchọzikwa ka mmeli gị alone, ịbịazịa, ịbịazi, anyị enye gị account, ịkwụọ ụgwọ. Mana taa bụ free, ọ bụ free, ada akwụ ụgwọ tata. Ya bụ, unu bido debe edemede. Ọ bụgodị na ị na-ede, ịma na anyị gụrụgụrụ, anyị na-eme kwa izu ụka. Anyị na-eme matchmaker once a week, kwa izu ụka anyị na-eme. Izu ụka gara aga anyị emerie maka ọkọtọkali ya ka m ji na-eme ya n'izu ụka a kịta, maka na o nwee ndị ọ dị mkpa. Ọ dị ọtụtụ ndị mkpa. Ọ bụrụ dị na o nwere onye ọ dị mkpa, na ọ dị ọtụtụ ndị mkpa. Unu kesaa anya, kesaa anya, ka ndị na-amara amata, ka ndị ọ dị mkpa bịa, ndị ọ dị mkpa bịa. Anyị na-anapụ onwe anyị njọ afịa, ka anyị ghara ije na-anapụzi ndị obodo ọzọ njọ afịa. Ọ dịrọ mma. O nwere ndị be anyị wenyitecha isi, nwere ego, je na-anụ onye mba n'ọzọ. Ọ dịrọ adịcha mma. Ọ na-adị mma nụọ onye bụ unu. Inwere ego, iduzina na-achọkwa ọtụtụ ndị nwekwara ego. Nụọ love ka ịnụrụ ego. Ọ bụrụ ego ka mmadụ na-ata n'ụwa, ọ bụ happiness, ọ bụ peace of mind. Yes, ya bụ, ndị be anyị, taa bụ matchmaker. Chineke kwulie n'akwụkwọ nsọ, ọ dị nzuzu? Mba. O nwekwa onye na-akọ bad experience o nwere. Just nke ahụ dị iche nọọ na nwoke kpọrọ ya, ọ bawa ya moto mbọsị ahụ jebebe nwoke olu. Ọ mara na onye ala butere onye ahụ chọọ ịdọka ya ka ọ taa anya mbọsị ahụ. Ọtịta ọ na-achọ ịtụ ya bụ gịnị? Ka ọ baa anya ime, baa anya mmanwụ. Hei, ọ sị na ọjụ and chi ejigo. Ọ sị anya naba binye na and moto a na-azụkwa agba. Ọ sị ya binye na ochie na-egwuri egwu. Ọ fụ moto na-egilita, nnukwute moto dị mma. Ọkpọ onye ọbịa ozugbo, ọ sị anya bawa ya moto. Ọ bawa ya kwa moto, ọ makwa onye ahụ ya bụ ịbawa ya kwa na moto. Ọkwa o ji anwụ ya na-akọ ihe ahụ. Ọ bụrụ na na o nwere luck, onwe onwe ka esi gbufuo onye onwe dị, onye ga-atụ ụta anụ ya. Mana o nwee luck wee pụta na-akọzi, nwee luck wee pụta ozugbo. O si na ọ batakwara ana nọrọ ana ka na-enegheli anya nwata nwoke hụ ya na ebe niile, si anya tọpụ ọgọdọ ozugbo ka emebe ihe nwa. Ee, o si anya tọpụ ọgọdọ ka emebe ihe. O si ọkwamaka bịacha ka ezi ndị amabụrụ ngị before ka ezi ihe ị na-asị m tọpụla ọgọdọ. Ya bụ isizikwa na mmadụ tọpụ ọgọdọ, onye ịmara isi atọpụ ọgọdọ. Nwata nwaanyị sịkwa na ọ tọpụrụ ọgọdọ. Nwoke wee wesie iwe wee si anya binye na and ebe o si bute etere aka. Ọ dị ka a na-ebido Enugu wee naba Asaba, even karịa Enugu ya, like bido Abakaliki wee naba Asaba. Ọkwana ya ka ọ si na ọ pụrụ ya wee bulie wee nabakwa. And ọ sịrị ya sisi ya na bie dị nso. O wee banyekwe nchie na bie dị nso, si agbakọta agụ na-asa mmiri, na-asa agụ, na-asa mmiri, na-asa agụ, na-asa mmiri, na-asa, ejisi ike wee bata. O ozugbo ha bata, o wee kụọ onye aka, si anya tọpụ ọgọdọ ozugbo. Ọ bụrụ ka esi eme ihe, zipuo ihe gị kwa anya nga. Gị bụ nwoke, zipuo ihe gị ahụ kwa anya nga. Ibute ọya, ibute ọya, nwụba mgbe ahụ, ịchanyebe anya elu. Nwaanyị na onwe gị weli a sị na ụmụ nwaanyị bụ Monica. Rapụ nwoke aka ebe ego edi na-ene ya anya. Mgbe ọ nụrụ gị, libe ego. Mgbe mụ na di m mata, one year ka anyị yere, one year, ịmara, one year nya ka anyị mata. Anyị ayakwa ọya, anyị eji ekwe na njin ha anyị ọkwụnye ego, ayọrọ m ego onye ekwu m. Mana mbọsị ọ determine na ọ ga-anụ ma ọ sị na o nwe ihe mee na o ji determine na anyị dị three and anyị amara competition. O test chi onye ọbụla, hide chi onwe ya, o wee nenecha onye ọbụla akwụkwọ wee mata onye ọ ga-anụ. Mgbe ahụ ka o bido wee bupụta ego wee sụba m. Ndị surprise mụ nwa eji nụrụ ọnụ m ji eli ji na ede, si anya nye m ego. Eziokwu ka m na-agwakwu ụmụ nwanyị, mụtakwa na ihe maka mbọsị ọ determine. Ọ bụ onye nwee principle, ọ bụ onye ada eli ego anyhow. Ọ ga-ama na ị ga-abalị ya uru ma ọ bụ na ọ chọghị ịnụ gị tupu o spend be ego ego. O wee mata ụdị onye bụ. Since anyị na di na nwunye a, ị na-agwa m, ọ bụ mụ nwa ji bank pass duto ka ọ si wee trust m. Ọ bụ mụ nwa ji. A sị na ịmala obi dị gị, ọchinye gị key. Nwaanyị amala obi dị, ọchịa gị key. So mụgodi obi mata ya, ọchịa gị key. Ya bụ ịrush na mmadụ ya nye gị ego, agụụ ama ngụgbu gị, agụụ ama ngụgbu gị. Then nwoke, ịrush na nwaanyị nya tọpụ ọgọdọ, nya tọpụ ọgọdọ mgbe niile, nya tọpụ ọgọdọ. Ịmabụ okwu ya before isi anya tọpụ ọgọdọ. Were ihe gị ngede egwu gị ahụ zipụ, maka na unu mecheche, ọ bụrụ na unu anọzi onwe unu, ọ bụrụ mgbawa obi. Ya bụ unu na-ebegodi onwe unu anya dị sure na unu ga-ahụ ọnya ka eji asịsị zipụ oyi. Ịbịa dị na-eche mmadụ ịnụrụ ya, ịdị na-ekwe mmadụ, ị ga-anụlịlịkwa ya. Ya bụ wekwela anya n'ebe o, wekwela anya n'ebe, wekwela anya n'ebe Olisa. Rapụkwa, rapụkwa idina nwa mmadụ. Rapụ idina nwa mmadụ. Ịfụ mmadụ, ibido na-eme, na-ebugheli ngede egwu gị, wekweli ezipụ. Ọkwa ihe ezigbo ihe ka m na-agwa unu, maka na unu dị na-eche, ọ na-ebutekwa ọya, ọ na-ebute mgbawa obi, ọ na-ebute disappointment. Mgbe unu ga-anụ di na nwunye, unu jezie lab test. Ọ bụrụ ya, unu jechezie enyi unu dishon, unu ga-anụ onwe unu, unu jeche mechie ntọrọdọ nkọwa. Ọ bụrụ ya, tupu unu na-eme ihe ọbụla, ọ gwụchakwa ka ọra m n'ọnụ. Unu chọba di na nwaanyị bụ ndị Igbo ka unu nụba onwe unu. Unu anapụzi na ndị mba na nje afịa, maka o nwere ndị be anyị nwechara ego bụ celebrity. Ọ bụrụ ndị mba na ka unu ji enu unu afọ ozi nwaanyị n'ụlọ bụ unu nụọ nọọ ndị mba. Ụmụ nwoke dị bụcha celebrity, ndị ụfọdụ jee nụọ onye mba, ibulu ego gị jee na-ebune gị na mba, and ị na-akọ ana Igbo, ọ na-akọ befa, ị na-akọ befa, ọ na-akọ obodo ọzọ. Kee ka o si gaa na-adaba? Anyị bụ Igbo Class World, anyị chọrọ ka asụsụ anyị natakwa, anyị chọrọ ka omenala anyị nata, anyị chọrọ ka ọdịmma anyị natakwa. Ya ka anyị ji na-eme ma matchmaker, na-akụzikwa nkụzi Igbo, na-akụziri ụmụaka Igbo, na-emekwa ndị na nne na nna encourage fa bido sụbara ụmụ fa asụsụ Igbo. Anyị na-akụzi Igbo kwa Saturday na ụka. Ya bụ, ịchọọ ka nwa gị gụọ akwụkwọ dịka ezigbo onye Igbo, ịkpọta ya, idekwela anyị edemede na ịchọ ka nwa gị sụọ asụsụ Igbo ma dee ya ede, sụọ ya asụ ma anụ ya anụ ma dee ya ede, maka onwe ezi nwa Igbo na-asụ Igbo. Ọ bụrụ na o nwere nwa Igbo na